nne na nna Ikemdị na Chinwoko na ndị be nwoke niile na-ayọ maka mkpụrụ obi Ikemdị na Chinwoko. Fidelia Nnacheta na-ayọ maka mkpụrụ obi Charles Dike na Raymond Dike. Monica Ogbuafọ na-ayọ maka mkpụrụ obi Stella Eze Okoli. Ezinụlọ Amuchie na-ayọ maka mkpụrụ obi Fidelis Amuchie. Matthew na Victoria Ekpa na-ayọ maka mkpụrụ obi Cecilia Irokansi, David Irokansi, Tobias Eze na Ezekiel Ọpara. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasa anyị tata bụ ụkọchukwu Osuagwu, Gerard Osuagwu. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Entrance hymn number 49, na hymn book 4949. na nwa na mmụọ nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye dịrị unu niile. Praise the Lord. Hallelujah. God is good. And all the time, God is good. Ụmụnne m na Kristi, anyị ji nnukwu aṅụrị wee na-amalite Ajamisa. N'ụbọchị taa, dịka anyị maara, anyị na-eme mmemme Corpus Christi, ya bụ ahụ na ọbara Jesu Kristi. Taa ka anyị na-amalitekwe nkwalite ihe banyere nsọpụrụ nke ahụ n'ọbara Jesu Kristi na dayọsis anyị na parish niile. Anyị wee na-ayọ amara nke Chineke nke iji wee mee ka anyị ghọta ihe omimi a, nwezi ike na-asọpụrụ ahụ n'ọbara Jesu Kristi nke dị na Eucharistia.
maka na ọ bụ site n'ịsọpụrụ ya ka anyị ga-esi nde na ya wee nwetazi elele nke ihe omimi na uru dị na iri ahụ na ọbara Jesu Kristi. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharisti ya site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m gwa Chineke ji ike niile na olu ụmụnna m na emehiewo m nke ukwuu site n'echiche na okwu na omume na site n'ịhapụ ezi omume siri na mụ ga-eme site na mmehie m site na mmehie m site na mmehie m nke kasị ukwuu ya ka m na-arịọ Maria dị ngọzi Virgina na ndị mama na ndị nsọ niile na unu ụmụnna m unu yọba m sekpuru ka Chineke ji ike niile mere anyị emere gbaghara anyị njọ anyị duru anyị na ndụ ebe otito dịrị Chineke n'elu kacha elu. Onyenwe anyị, ọ bụ gị hapụrụ anyị emume ncheta ahụhụ gị n'ihe ọgbụgba ndụ nke a dị ịtụnanya.
biko mee ka anyị na-esepụrụ ihe omimi dị nsọ nke ahụ na ọbara gị n'ụzọ anyị ga-esi hụ uru nke nzọpụta gị n'ime Onyenwe anyị. Anyị arịọ gị ihe ndị a site na dị nwe na anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ n'aha chi n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Deuteronomy. Moses gwara ndị mmadụ ahụ sị, chetakwanụ otu Onyenwe anyị Chineke unu suduo unu n'ime ọzara 40 ndị a niile. O wedara mmụọ unu ala, nwekwa unu ọnwụnwa ịmata ihe dị unu n'obi, ịchọpụta ma unu ọ ga-edebekwa iwu ya. N'ihi ya, o wedara mmụọ unu ala mgbe o mere ka ihe oriri kọọ unu. Mgbe o mere ka unu rie mana, nri ahụ unu na nna unu na-amaghị ihe ọ bụ. O mere nke a igosi unu na isi unu na ihe na-enye mmadụ ndụ abụghị naanị ihe oriri, kama na mmadụ na-adị ndụ site n'idebe iwu niile si n'ọnụ Onyenwe anyị wee pụta. Kpachara na anya unu hụ na nganga abanyeghị unu n'obi, ime ka unu chefuo Onyenwe anyị Chineke unu, onye mere ka unu site n'ụlọ nke ịbụ ndị ohu n'Ijipt pụta. Lezie anya ka unu ghara ichefu Chineke, onye duru unu n'ime ọzara ukwu ahụ dị egwu, ebe agwọ ọjọọ na akpị jupụtara, ebe na-ekpo ọkụ nke mmiri na-adịghị. O sitere na nkume nye unu mmiri ọṅụṅụ. O ji mana liojuo unu afọ n'ọzara. Mana ahụ onye ọbụla n'ime unu na-amaghị ihe ọ bụ na mbụ. O mere ya n'ihi iweda mmụọ n'ala na enwu unu, ka ntụkwasị obi unu n'ime ya na-eto, ka o sikwa otu a mere unu ihe ọma. Okwu nke osebụrụ ụwa. Abụ ọma na azịza. Jerusalem. Jerusalem to Onyenwe anyị, Jerusalem to Onyenwe anyị, Jerusalem to Onyenwe anyị, Jerusalem to Jerusalem to Onyenwe anyị, Jerusalem to Onyenwe anyị. Jerusalem to Onyenwe anyị ebube, Zion too Chineke gị, n'ihi na o meela ka ọnụ ụzọ ama gị sie ike, o gọziela ụmụ gị nọ n'ime gị. Jerusalem to Onyenwe anyị, Jerusalem to Onyenwe anyị, Jerusalem to Jerusalem to Onyenwe anyị,
o meela ka udo nọrọ n'oke ala dị. O jiri ọka dị ukwuu kpojuo ọba unu. Ọ na-etiri ụwa iwu na-emekwa ka okwu ya na-aga were were. Jerusalem to onye nwe anyị, Jerusalem to Onye nwe anyị, Jerusalem, Jerusalem to onye nwe anyị, Jerusalem to onye nwe anyị. ọ gwala Jekọb okwu ya, bịakwa nye Izrel atụmatụ na usoro omenala ya. O nwere obodo ọzọ o mere ụdị ihe a. O meghị ya ka ndị ọzọ mara usoro omenala ya. Haleluya. Jerusalem to onye nwe anyị, to onye nwe anyị, Jerusalem, Jerusalem to onye nwe anyị, Jerusalem, Jerusalem to onye nwe anyị, Jerusalem to onye nwe anyị. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara ndị Kọrint. Iko nke ngọzi ahụ anyị na-agọzi n'oriri nsọ, ọ bụ na ọ bụghị iwekọ na ịṅụkọ ọbara Kristi n'otu? Achịcha ahụ anyị na-anyawa n'oriri nsọ, ọ bụ na ọ bụghị iwekọ na ịrịkọ ahụ Kristi n'otu? Ọ bụ ezie na anyị dị ọtụtụ, ma ọ bụ otu ọgba achịcha ahụ ka anyị na-ata. Nke a na-egosi na anyị niile bụ akụkụ ahụ nke otu anụ ahụ bụ Kristi, onye bụ otu ogbe achịcha ahụ. Okwu nke Osebruwa.
achịcha dị ndụ ga-esi n'igwe gbadata. Onye riri achịcha nke ga-adị ndụ ebighị ebi, inwe ndụ kwụrụ nke. Haleluya. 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 Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ nke Jọn dere. Jesu gwara ndị Juu sị, mụ onwe m bụ achịcha ahụ dị ndụ nke si n'eluigwe wedata. Onye ọbụla riri achịcha nke a ga-adị ndụ ruo mgbe ebighị ebi. Achịcha ahụ m ga-enye bụ ahụ m, ka ndị bi n'ụwa wee nwee ndụ. N'ihi okwu a, ndị Juu wee malite ịrụrịta ụka n'etiti onwe ha sị, olee otu onye a ga-esi nye anyị ahụ ya ka anyị rie? Jesu wee sị ha, n'egwu n'eziokwu, ọ bụrụ na unu erighị ahụ nwa nke mmadụ, ọ bụrụkwa na unu aṅụghị ọbara ya, unu agaghị enwe ndụ n'ime unu. Onye riri ahụ m, ṅụọkwa ọbara m, nwere ndụ ebe ebe. Aga m ekulite ya n'ọnwụ n'ụbọchị ikpeazụ. N'ihi na ahụ m bụ nri n'ezie, ọbara m bụkwa ihe ọṅụṅụ n'ezie. Onye ọbụla riri ahụ m, ṅụọkwa ọbara m, ga-ebi n'ime m, mụ onwe m ebiri n'ime ya. Otu nna dị ndụ si site m wee site na nna na-ebi ndụ, otu ahụ ka onye riri m ga-esi na m na-ebi ndụ. Nke a bụ achịcha ahụ si n'eluigwe rịdata. Ọ bụghị ụdị achịcha ahụ nna ndị unu ha riri wee nwụsịa, kama onye riri achịcha nke a ga-adị ndụ ruo mgbe ebighị ebi. Ozi ọma ka o sepụrụ ụwa. Ka anyị site n'ozi ọma nke a na-enweta mgbaghara nke njọ. Amen. Jesu bụ ndụ nke anyị. Jesu bụ ndụ nke anyị. Ịbụrụkwazị ịhụnanya, ịtụnanya, nye anyị niile ike nke obi, nyekwazị anyị ike nke ahụ. Haleluya. Ukwe a anyị kwere ugbu a ọ bụ site na achịcha
ka anyị ga-eji wee nwetazuo ihe anyị kwupụtara na abụ anyị bụrụ. Ụmụnne m na Kristi, taa bụ nnukwute ụbọchị, taa bụ oke ụbọchị. Ihe o ji wee bụrụ oke ụbọchị bụ na anyị na-eri oriri wee na-aṅụrị maka ihe omimi a karịrị uche mmadụ nke Jesu Kristi nyere nzukọ ya. Ihe omimi a bụkwanụ ihe omimi nke Eucharistia, ya bụ na oriri nsọ anyị na-eri ọ bụ ahụ Jesu, ahụ na ọbara nke Jesu Kristi. Ụfọdụ n'ime anyị aghọtaghị, ma ndị n'ime anyị ahụ sitere na Naịjirịa wee bịa ebe a, anyị ghọtara ihe a na-akọ. Mana ụfọdụ n'ime anyị ka na-ajụ na ihe ọ bụ eziokwu ka ọ bụ ka ị ga-esi wee kwere. Ya bụ n'ụbọchị taa, ụzọ Kristi na-eme ka anyị ghọta na n'anyasị ahụ, mgbe e duru Jesu Kristi wee jee n'ọnwụ, ọ kpọkọtara ụmụazụ ya, weta achịcha, gọzie ya, wee nye ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya, nke a bụ gịnị? Ahụ m. Ọ sị ha nke a bụ ihe dị ka ahụ m. Ọ sị ha nke a bụ ihe ga-abụ unu rie ya, ya dị ka ọwa ahụ m ka unu riri. Kama ọ sị nke a bụ gịnị? Ahụ m. This is my body. Otu akwa ka o si mee, o buru iko mmanya dị n'ime ya, gọzie ya, wee bunye ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọ, nke a bụ gịnị? Ọbara m. Ka o kwuchasịrị okwu ahụ, ọ bịa sị ha, na-emenụ nke a na ncheta nke m. Do this in memory of me. Ọ bụ ihe cheta anyị Jesu Kristi. Ma ọ bụ ihe a Jesu Kristi mere n'anyasị ụbọchị ahụ a hụrụ enye n'ọnwụ, bụkwa ya ka anyị na-eme oge ọbụla anyị gbakọtara chụọ aja misa dị nsọ. Ọ bụ ofu okwu ahụ Jesu gwara ụmụazụ ya bụ ihe ụkọchukwu ga-ekwu ọ bụ na ebute achịcha na mmanya na ọlta. Otu okwu ahụ, the same words of Jesus Christ, and okwucha ya, achịcha ahụ abụrụzi achịcha, ọ bụrụzi gịnị? Ahụ Kristi. Mmanya abụrụzi mmanya, ọ bụrụzi gịnị? Ọbara Kristi. Enwere sitere n'ụbọchị taa na ihe ahụ na ọ bụ eziokwu. Ya bụ ka a kọwara anyị ihe nzukọ Kristi kụziri banyere ya. Ọ bụ ndị mere philosophy, enwere ha na-akpọ substance and accidents. Accident with the appearance, but the substance with the form. The appearance, we can see the appearance, but we cannot see the form. So ọ bụzie na ụkọchukwu gọzisie achịcha na mmanya, the substance will remain the same, but the form will do what? Change. Ọ ya nwa ka na-akpọ transubstantiation. And ihe a na-ekwu, ihe a na-akụziri anyị, ọ bụghị taa ka o bidoro na gboo. Not only that, enwego miracles erekọdụla banyere ahụ na ọbara Jesu Kristi. So it is real. Ọ bụ eziokwu. Ọ bụ ihe nwa ka anyị na-eme mmemme ya taa wee na-echetara anyị
na achịcha anyị na-eri na ọ bụ ahụ Kristi n'eziokwu, mmanya anyị na-aṅụ na ọ bụ ọbara Jesu Kristi n'eziokwu. Ya maka agwa anyị n'ozie mata Jesu wee na-agwa ndị Juu na ya nwa bụ achịcha ahụ si n'eluigwe wee mee gịnị gbadata, na onye ọbụla riri ya nụ na ọ ga-adị ndụ ebe ebe. Oge o kwuru ya, ndị Juu wee na-achị ya ọchị, ha sị nwoke ma ọ dị ka ọ ṅụọla mmanya, ọ gị na-eme ya, kedu ọ na-akọrọ anyị ihe a? Oge o kwuru ihe a, Jesu Kristi gbakwasịkwara ụkwụ na ihe ọ na-akụziri ha wee sị ha, onye ọbụla riri ahụ ya ma ọ bụ ṅụọ ọbara ya ọ gaghị anwụ anwụ. Onye ọbụla na-eri ahụ ya ma ọ bụ ṅụọ ọbara ya ga-adị ndụ ebe ebe. O wee na-esi na nna nna anyị ha riri achịcha na ịkpa mana ha nwụrụ, mana nke a ọ na-agwa ya, ọ na-ekwu maka ya, onye ahụ rie ya ọ maghị eme gịnị, ọ anwụnata anwụ. Kedu ihe Jesu Kristi na-akọwara anyị? Na mmadụ enwere ụzọ ihe abụọ na-ekiri mmadụ, the body and the soul. The body bụ ihe anyị na-ahụ anya, anụ ahụ, but the soul ọ na-eme gịnị, adịghị ahụ ya anya. The soul is that divinity in us. So mmadụ ọ bụ na onye chọrọ ịdị ndụ ọ ga na-eri nri ọkwa ya, ya bụ nri anyị na-eri, ihe ọ na-ementenụ bụ anụ ahụ, mana mkpụrụ obi, ihe na-azụ mkpụrụ obi bụ ahụ na ọbara Jesu Kristi. Ọ bụ ihe Jesu na-ekwu maka ya, na onye ọbụla na-eri ahụ na ọbara ya na onye ahụ ga-adị ndụ. Onye ahụ ga-adị ndụ maka na Jesu Kristi na-enwe ya. Ọ ga-akpagbu ya n'obe, eche na omele gịnị ma ọ nwụọla, ma o sikwa na ọnwụ eme gịnị kulite, nke pụtara na onye ọbụla na-eri ya otu ahụ Jesu si wee bụrụ anwụ anwụ ka onye ahụ ga-esi wee bụrụkwa gịnị anwụ anwụ n'ime mmụọ. Pọl ya so wee na-agwa n'ihe ọgụ nke abụọ na dịka anyị na-eri ahụ Jesu Kristi wee na-aṅụ ọbara ya, na ọ na-eme ka anyị dịwanye n'otu, ka anyị na Jesu Kristi dịwanye n'otu. Ọ bụ ya mere anyị wee na-asị ahụ Jesu Kristi iri ya na ọ bụ communion. It is a communion. As we eat the body and blood of Christ, we are in communion with Jesus, with Christ. Anyị ahụ na ọbara Jesu Kristi, ọ bụ ụdị nri ahụ anyị na-eri ya ọ na-agbanwe anyị. Mana ọ bụ nri nkịtị, anyị rie nri nkịtị ahụ agbanwoo banye anyị n'ahụ. Mana anyị na-eri ahụ na ọbara Jesu Kristi, anyị nwa na-eme gịnị, na-agbanwe na-adị ka Jesu Kristi. Ọ bụ ya mere o ji wee dị mkpa na anyị ga na-eri ahụ na ọbara Jesu Kristi oge niile. Ana n'ihe ọgụ nke mbụ onye ya echetara anyị n'etu ahụ ndị nna nna anyị ha si wee rie mmadụ n'ịkpa, Chineke wee chekwaa ha wee ruo mgbe ha banyere n'obodo ha kwere na nkwa. Na ọ bụkwa otu ọ dị n'ebe anyị nọ. Ọ bụrụ na anyị na-eri ahụ na ọbara Jesu Kristi, ọ ga-enyere anyị aka ka anyị nwee ike, maka na ụwa a anyị nọ n'ime ọ bụ njem. So ị na-eri ahụ na ọbara Jesu Kristi a ga-eme anyị enwere ike gaa ruo ebe anyị na-aga. Anyị ebe anyị na-aga bụ na alaeze nke Chineke. Ọ ya nwa mere eji wee na-akpọ ahụ na ọbara Jesu Kristi the viaticum, nri ndị ije, nri ahụ ga-enyere anyị aka anyị enwe ike ruo na alaeze nke eluigwe. Ọ bụ ozi a ka anyị zie n'ụbọchị taa. Oge anyị kpere ekpere eji wee malite aja misa, e nwere ofu ihe ekpere a gwara anyị, ọ sị onye nwe anyị nyere anyị aka ka anyị na-asọpụrụ ihe omimi nke a, ka anyị nwee ike irite elele nke nzọpụta gị, ka anyị nwee ike irite uru
nke dị na ahụ na ọbara Jesu Kristi. That is to say, if we don't believe, ọnwụ ma anyị anaghị asọpụrụ ahụ na ọbara Jesu Kristi a, we will not experience him. We can only experience the power of the Holy Eucharist when we reverence the Holy Eucharist. This is very important. Ihe mere na o ji dị ka anyị na-eri ya enweghị ihe anyị na-efili, ọ na-emetụ anyị n'ahụ, bụ n'ihi na anyị aghọtabeghị, n'ihi na anyị enweghị ugwu na nsọpụrụ n'ebe ahụ na ọbara Jesu Kristi nọ. I am one of those that believe strongly that Jesus is present, body, spirit, soul, and divinity in the Holy Eucharist. And it is because I believe strongly, that is why I can talk of experiencing him in extraordinary way. And this is very important. Enweghị ihe a na-ekwesị na ọ bụ aha onye kpọrọ nkịta ya ka ọ na-eme gịnị ka ọ na-aza. Otu anyị si wee kwanyere Jesu Kristi ugwu, ọ bụ otu ahụ ka anyị ga-esi wee chọpụta uru ọ bara anyị. Anyị kwanyere ya ugwu, anyị erute uru, ma anyị akwanyeghị ya ugwu, anyị agaghị aghọta ihe na-emenụ. Ma anyị na-agwa anyị ụbọchị taa, ka anyị kwudosie n'ike, ka anyị ghọta nọ na onyinye a Chukwu nyere nzukọ ya, ọ bụ onyinye pụrụ iche, ọ bụ ihe omimi nke anyị tosiri ị na-akwanyere ugwu, maka na ọ bụ site n'ịkwanyere ya ugwu ka anyị ga-esi wee na-enweta uru dị na ya. A wee na-ayọ Chineke onye anyị amara iji wee kwudosie ike, ka anyị ghara ịdachapụ n'okwukwe, ka anyị bụ ndị na-anabata nkụzi nke nzukọ nsọ Kristi wee na-etinye ya n'ọrụ. Udo dịrị unu. Ka anyị kwuo n'ọtọ. Ekwe m n'otu Chineke,
ekpere nke n'ekperenụ ụmụnne m na Kristi ka anyị weze n'otu olu wee kọsara Chineke mkpa anyị. Zitere anyị amara, tụkwasị ya ngọzi. Chineke biko nna zitere anyị amara. Tụkwasị ya ngọzi. Chineke biko nna zitere anyị amara. maka ndị Chineke na-akpọ ịgara ya ozi n'ime nzukọ ka ha na-enwe mmasị ịbanye n'ọkpụkpọ ichi ụkọchukwu, brothers, sisters na deacon, ka Chineke na-agba ha ume ka ozi ọma were na-agbasa. Anyị arịọ gị dịwenụ. Ezinna biko nna zitere anyị amara. Ezinna biko nna zitere anyị amara. maka ndị Chineke na-akpọ ịgara ndị ọha ozi, ndị ndu nke obodo, ndị ọrụ mmụta, ndị ọrụ ahụike na ndị ọrụ ime ime obodo, ka Chineke na-agba ha ume ka ha na-arụ ọrụ ha na-atụghị ụjọ ọbụla. Anyị arịọ gị dịwenụ. Ezigbo nna biko nna zitere anyị amara. Tụkwasị ya ngọzi. Chineke biko nna zitere anyị amara. maka ndị Chineke na-akpọ ịgara ya ozi n'ime nzukọ ya, ibi ndụ ekpere, ịkụtara Chineke mkpụrụ obi, ka ndụ ha bụrụ ezi akaebe na ezi nkụzi nyere mmadụ niile, na-akụtara Chineke ọtụtụ mkpụrụ obi. Anyị arịọ gị Onye bụ eze biko nna zitere anyị amara. Tụkwasị ya ngọzi. Chineke biko nna zitere anyị amara. maka mara Chineke nke ga-enye anyị ike nke ichegharị, imeji ụzọ anyị, dozie ndụ anyị, ma na-ebi n'udo oge niile. Anyị arịọ gị dịwenụ. Onye bere biko nna zitere anyị amara. Tụkwasị ya ngọzi. Chineke biko nna zitere anyị amara. maka ndị Chineke na-akpọ ịgara ya ozi n'ụzọ dị iche iche, iwulite ọgbakọ ndị mmadụ n'ime obodo, ka ha nwere ịhụnanya na-arụ ọrụ ha n'ime ụwa oge niile. Anyị arịọ gị dị. Onye amara biko Ezinna zitere anyị amara. Tụkwasị ya ngọzi. Chineke biko nna zitere anyị amara. maka ndị nwụrụ anwụ, ọkacha ndị dị anyị n'obi na ndị anyị na-echeta n'ụzọ pụrụ iche na Mass taa, ndị nwụrụ na nso nso a n'ọdachi dị iche iche, ka ha keta oke na ebere Chineke na alaeze eluigwe. Anyị arịọ gị dịwenụ. Onye bere biko Ezinna zigara ha amara. Tụkwasị ya ngọzi. Chineke biko nna zitere anyị amara. Ka anyị hụlatazi isi were ihe ndị ọzọ na-akpa anyị n'otu n'otu. Lee m anya na mkpụrụ obi ha, tụkwasịla m gị obi. Chineke, atụkwasịla m gị obi.
사람 거기 오니 못지나 아토파 사람도 오기 못가니네 내가 너를 시켜주네게 onye nwanyị na Chineke anyị agọsọgara gị ka o si wee dị anyị tụkwasara obi na gị anyị ga-ama na ị ga-emezu anyị ihe ndị a gị na-emere anyị ya na-asị otito niile nsọpụ niile bụrụ nke gị ma ịdị mma bụrụ nke anyị si na Kristi onye nwe anyị. Amen. Patrick hymn number 289 from the hymn book number 289.
kwesịrị Chineke o kwesịrị ka anyị ekele ọma.
Understanding, offering, His face for me. Father, to you we offer, oh Jesus, to you this gift we bring. Oh, accept this offering. Yabano monam kajamona cho bwehega masineke jikenile inarano. Onye nwe anyị, nna dị obiọma, biko were ebere nye nzukọ gị onyinye nke ịdịkọ n'otu n'udo. Ọ bụ ihe ndị a ka a na-egosipụta n'ụzọ dị omimi na onyinye ndị a anyị na-ehunyere gị. Anyị arịọghị ihe ndị a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Ka anyị nye n'ụdị nwere
Chukwu anyị ya ekele. It is truly right and just, our duty and our salvation, always and everywhere to give you thanks. Lord, Holy Father, Almighty and eternal God, through Christ our Lord. For he is the true and eternal priest, who instituted the pardon of an everlasting sacrifice, and was the first to offer himself as the saving victim, commanding us to make this offering as his memorial. As we eat his flesh that was sacrificed for us, we are made strong. And as we drink his blood that was poured out for us, we are washed clean. N'ihi nke ya, anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe, na-eto ebube gị oge niile n'ukwe na-asị. Naidensezie sogine hedom nsọ, anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site n'ịkwasa ha mmụọ gị, ka ha wee rụọrọ anyị ahụ na ọbara nke Onyenwe anyị Jesu Kristi, onye bịara n'ụbọchị tupu edu ya n'ọnwụ, nke o ji aka ya wee nara, were achịcha nye gị ekele, nyawa ya nyayomazi ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m, nke a ga-edurunye maka unu. Etu aka ka o si mee mgbe ha richara nri anyasị, o boro iko mmanya, nyekwa gị ekele n'otuto, bunye ya maazị ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndị ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile kewere gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m.
He's alive. Amen. He's alive. Jesus is alive. Forever He's alive. Amen. Nna na-echeta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị ndị mma ikwu n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ụdị na-ata ahụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gaziri ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Jose na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwe wega n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko, meere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị na wee keta ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Amen, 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 amen. Blessings and glory, wisdom, even and honor, and might belongs to the Lord forever and ever. Ụmụnna, ka anyị were ekpere na nzọpụta anyị kụziri anyị wee kpọkuo Chukwu nna nọ n'eluigwe. Zọpụta anyị na-arịọ gị ose pụrụ ụwa na-ajụ ihe niile. Were ebere jidere oge nke anyị site inye aka ebere gị ka azọpụta anyị na njọ oge niile. Anyị were gbara ha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwa ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke ka m na-enye unu. Elekwala anyị na njọ anyị, kama lekwasị anyị n'okwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịgo n'otu mgbe na-eke uche gị chọọ, ịbụ onye ndị ndụ na-achị ebe ebe. Udo nke o sepụrụ ụwa dịrị unu mgbe niile. Ka anyị nyerịta n'onwe anyị ekele nke udo.
ọbara ya na-eme ya ọnụ ụzọ ọbara ya na-eme ya ọnụ ụzọ ọbara ya na-eme ya ọnụ ụzọ ọbara ya ọbara nke Jizọs ọbara ya ọbara ya ọbara ya ọbara nke Jizọs ọbara ya ọbara ya na-eme ya n'ụzọ ọbara ya na-eme ya n'ụzọ ọbara ya na-eme ya n'ụzọ ọbara ya na-asacha anyị njọ ọbara ya ọbara nke Jizọs ọbara ya ọbara ya ọbara nke Jizọs ọbara ya ọbara ya na-eme ya n'ụzọ ọbara ya na-eme ya n'ụzọ ọbara ya na-eme ya n'ụzọ ọbara ya na-ebuli anyị elu ọbara ya ọbara nke Jizọs ọbara ya achịcha dị n'ọta ọbara ya ọbara ya na-eme ya n'ụzọ lee nwa atụrụ nke Chukwu lee Jesu Kristi onye kpochapụ njọ nke ụwa ha nwere isi ọma bụ ndị atọ n'oriri nke nwa atụrụ Chineke ị nwere m edosi m ka ịbata n'ime obi m maka o si okwu ọnụ gị bụ obi m ga-abịa. Communion hymn, Ukwenatu Oriri, number 5, a hymn book, number 5.
number 106. 106. Kanyiryo ariryo. Onyenwe anyị, i sitela n'oriri ahụ na ọbara nke a dị oke ọnụ nke anyị natara n'ụwa a na-egosi anyị akara nke ịdị otu gị. Biko mee ka anyị jupụta na aṅụrị dị ebe ebe nke ịbụ Chukwu nke gị, onye dị ndụ na-achị ebe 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 ebe. Amen. Ka anyị nọdụ ya. Kita ndị ushers ga-agagharị enwere second collection for the retirement of priests. Enwere second collection for the retirement of priests. Envelope dị n'azụ. Ha ga-eke envelopes maka ya ndị fada anyị niile, ndị nọ ezumike nka na ndị nke ka ya aga ọhịa eji enete ha anya, eji enete ndị ụkọchukwu n'ezu ike nka. Ọ bụrụ na ị nweta dị envelope, ọ bụrụ na ị dị nkwadebe ya tata, ha ya akọletikwa ya ga-adịghị nkwadebe, ị nwere ike weta ya tinye ya na mailbox fada ụbọchị ụka ọzọ iwetakwa ya. Ndị ushers na-agagharị kịta, ha na-aga ahịa mọkwa na-aga. Nke a bụ maka dị
African National Eucharistic Congress nke a ga-eme n'ọnwa ọzọ. A na-ama ọkwa ya eri oge ọtụtụ n'ime anyị erejisagokwanụ kwadebe maka ya, mana a na-enwego ọpdeti dị iche iche. Ọ dị mkpa na ịnere anya na the updates. Ọ bụrụ na gị enweghị access etu ihe esi nweta the update, ọ bụrụ na gị amarọ, ị nwere ike jụọ ndị na-afụ ihe gbasara maka ya n'etiti anyị. Anyị nwere Ben Amadi, anyị nwere Scholar Ogamaka, anyị nwere Ebere Kalista Ezeokoye. Onye n'ime ha ga-ajụ na ha ya akọwara gị nye gị ọpdeti gbasara ya. Ọ bụ ndị a na-afụ ihe gbasara ya n'etiti anyị. So gbaa mbọ, ọ bụrụ na gị amaghị, ọ bụrụ na ị chọkwara na ịma, ọ bụrụ na ị chọrọ inwetaghị ya na fonu gị, ha nwere ike ịkpatụtụrụ ndị a gị na ha ya akpata ọfụma, i wee mara etu e ya esi were jee na ebe a na-eje na ihe a ya eme. Nke a bụ for ndị youth and young adults. Unu lote na Bible study unu ga-abụ on Zoom on 6/24, Saturday 6/24 at 5 p.m. Car wash ọzọ unu ga-eme ga-abụ 6/17 next weekend Saturday. Ọ ga-ebidokwa 7:30 a.m. ka anyị gbaa mbọ anyị niile ka anyị na-akwadosi ha ike. Ha ga-enwekwa car wash ebe anụnwa na Saturday anụnwa. Ka nna m ọkwa na-aga, biko onye bụ ya dọchiri moto ebe anyị ga-esi were pụkịta ebe esi apụ exit, biko ka onye a je ebupụ moto ya ozigbo maka anyị niile ya esi ebe ahụ were pụ ozigbo. Anyị na-ekwu ya oge niile, wee bụrụzie tata anyị emekwa procession wee pụ. Ọ bụrụ na ọ ụgbọgụ dị ebe ahụ, biko ije buga anyị ozigbo. Oge ndị ukwe, onye isi ndị ukwe na-amụ ọkwa, ọ na-ekwu peji, o nwere onye nke na-ajụ what book. Emega akwụkwọ ukwe gosiri ya ebe ọtụtụ, ọ bụ ya ka a na-akpọde peji ya enweta ya. E nwere copies a na-ere, emere maka anyị, o nwere gen a na-enwe na ya, mana ọ ka onye ọbụla nwee nke ya. Eche ọnya ọkado, ọ bụ ofu onye n'ime anyị, Emilia mmụọ megha, na-afụ maka ya. Oge a na-akpọlite ukwe agwa gị peji, ọ ka itinye ọnụ ka anyị ghara imechizi ọnụ, anyị abụrụ mkpụrụ. Akpọ ọnya ịsagata peji soro kwebe ukwe. Ihe anyị bịara ebe a bụ to celebrate together. Ihe a na-ele bụ $25. Ọ bụ ihe eji wee produce ya. O nwere gen a na-eme kini ya, etu esiri mie ihe ọ kọsụrụ ka e nyekwara ya onye ọbụla. Ọ bụ na egocha nke e mere eme, echigakwa azụ ha emetala anyị ọzọ. Anyị na-ekene ndị tụrụ ntụmatụ anụwa were mee nye etu anwa ka o lute onye ọbụla aka. Ndị ICW, ndị nne, ka unu lote Saturday anụwa unu ga-enwe nzukọ unu 3 p.m. ebe a ka ọ ga-abụ this Saturday na-abịanụ. Ndị grandma anyị maara ndị ha bụ ndị ukwu Udala. O nwere onye chọrọ ịfụ unu ma agbasaa na-ekwu wee jesia procession nwesịa benediction ebe a. Ọ bụ oge anwa. O nwere onye chọrọ ịfụ ndị grandma na ukwu Udala. A ga-enwe virtual training maka ndị emebeghị ihe June 19, ofu izu ụka echi Monday June 19.
ihe eji wee tinye etu a bụ ka a gbaa mbọ fụ na ndị niile na-eje ya bụ chaperon ya akpọ ụmụaka ndị ọzọ were je wee na-enete ha anya. Ọ bụ iwu na ị ga-egosi satifiketi gị. Ọ bụrụ na gị egosighị de satifiketi, o nwerekwa ebe ị na-eje. Ụmụaka ịkpọ ịma akpọ ha ga etu ọ so ya si wee dụrụ. Ọ bụrụgodu nwa ya sista or nwa ya brother, by law in this country you must provide that certificate. Only nwa nke ị mụrụ n'afọ gị ka ị nwere ike ịkpọ without showing certification. Ma once ịkpọ nwa onye ọzọ, ị ga-egosi akwụkwọ anwa. Ọ bụ iwu kọtụ nyere n'obodo a. Ọ bụkwa na etu ndị bishọp niile si wee hazie, and ha na-eti mkpu na-ama ọkụ ya. So anyị nwere oghere ije that training a week tomorrow n'ebe a nụnwa ka ọ ga-abụ. Ọ bụ 7 p.m. n'ebe a. Ndị chọrọ, ndị ọ gbagojuru anya na-achọ onye ha ọ gbagojuru anya ịmata ihe a na-eme, ma o nwere ajụjụ, onye afụ nna anyị ukwu Pọl Amụchie ma ọ fụkwa Emilia mmụọ megha. Ọ bụ ha abụọ na-ahazi ihe gbasara ya na parish anụnwa n'aha Archdiocese. Ndị NIN National Identity, National ID, ha ga-anọkwa ebe a Saturday, July 1. Anyị na-ada amụọkwu ya oge niile. Visit their website. Ebe ha ka ị ga-eme appointment, mee ihe niile gbasara ya. Igbo Summer Camp ka anyị lotekwara ụnụ na ha na-akwado na-ayọ ka ụmụaka ndị erejistabeghị ka afụ maka ya ka ha soro, nke ga-akwụsị na July 2nd ka ha ga-emechi Igbo Summer Camp. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ, first time worshipers. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. Ka anyị kụpụrụ na ya aka sofu onye ka anyị nwee tata. Anyị na-ekene na anytime you are around here, please come back and worship with us. Thank you very much. Ọ bụrụ na anyị gbasaa ụka kịta, anyị abanye the second stage of today's ceremony. Anyị niile ndị si ụlọ bịa, mana ụlọ ụka ebe ọtụtụ ebe a na-enwe Corpus Christi procession. Ka anyị ga-esi were ji ya, anyị ga-esi n'ọnụ ụzọ anụ, onye ọbụla ga-esi ebe a were pụ. Anyị pụọ, anyị aga ụzọ anyị si apụkwa apụ. Aga n'aka nri, anyị aga aka ekpe na exit gate. Etu anyị si eje nke Palm Sunday, etu awa ka anyị ga-esi were je. Ọ bụ etu awa ka ọ ga-esi were de. Anyị pụta ebe a, anyị agaba ụzọ esi apụ, were gaa n'isi ụlọ akwụkwọ, gbadatakwa banye Vannes, gbagote n'iru ụlọ ụka, were bata n'ime ebe a. Etu a ka anyị ga-esi were pụ ya. Etu a ka anyị ga-esi were je procession anwa. Cross bearer, nwata na serve mass, ga-ebu ụzọ. Ọ bụ ya ga-ebu ụzọ. Ndị altar servers, ofu onye nwere ike isokwu ya. Ọ bụrụ na ha buru ụzọ, ndị ya esozi ha bụ ụmụaka anyị niile, ndị youths na ndị young adults. Youths, young adults ga-esozi ndị bụ obe, onye bụ obe the cross bearer. Ụmụaka niile ga-anọ n'ihe na-eso ha, youths and young adults. Ndị kwaya abatazie, ndị kwaya esolu ha n'azụ. Ndị kwaya gasịa, ndị ọzọ ga-abụ ndị nne niile, unu esotezie ndị kwaya. Ndị kwaya, ndị nne gasịa, ọ bụrụ ndị nna niile. Ndị nna niile gasịa, ọ bụrụ the canopy nke ndị knights, the 4 people
night ebu the canopy ebe the ụkọchukwu ga-anọ with the blessed sacrament. Then in the night is fọzirinụ esorozie the canopy n'azụ. Ọ bụ etu a ka ọ ga-esi wee do. Anyị wee na-ayọkwa ndị ushers unu n'anya haziere anyị ihe a ga-agha flawa ma agbadata ebe a ma apụọ ozugbo. Elukwa na gate ndị flawa ga-agha, eluo na join n'isi ụlọ akwụkwọ, another one eluo n'isi ụlọ akwụkwọ with Vanessa, another one and then n'iru ụlọ ụka ebe a. Ọ bụ etu a ka ọ ga-esi wee do. Ndị ọbụla ewelite ukwe, ndị nne ndị nna unu maara ukwe nke unu kwesịrị ya ike. Oke anyị na-eme nke a, onye je n'ebe ọbụla a na-ere ihe ha ya emechi. Onwe onye ya eje ebe a na ukwu ọjị ma ọ jebe ukwu ụdara agbasabeghị ụka until anyị abata ebe a mee benediction, emesịa ya ụka were gbasazie. Ọkwọ were anya daalụnụ. Anyị wee na-ekenezi ụkọchukwu anyị kaala anyị ụka tata bụ ụkọchukwu Gerald Osuagwu ka anyị kụpụrụ na ya aka. Chọdịrị Jesu tupu anyị na-amalite ngagharị nke anyị ga-eji wee ebu Jesu wee na-aga, achọrọ m iji ohere a wee na-eme unu niile invite maka my anniversary 15 years as a priest m ga-eme September 3rd. So achọrọ m iji ohere a wee na-arịọ unu bịa nọnyere m ụbọchị ahụ na Paris ebe m na-arụ ọrụ na Our Lady of Grace Encino, na Paris anyị ebe ahụ enweghị Igbo family nọ ebe ahụ. So we only have 2 families from Yoruba. Enweghị onye Igbo na ya. Biko ana m arịọ n'ụbọchị ahụ ka unu bịa nọnyere m ka ha matakwa na enwe ebe m si wee pụta. So oge na-adịghị anya m ga-esend my invitation card through onye isi ndị nna, onye isi ndị nne na onye isi ndị youth. Ọ bụ mmadụ niile ka m ji nọmba ha, mana biko site na onye isi ndị nna a na-eme ndị nna niile invite, site na onye isi ndị nne a na-eme ndị nne niile invite, site na onye isi ndị youth na-emekwa ha invite. Na-asị kwurịta nọnyere m ụbọchị ahụ September 3rd. Please mark your calendar. Thank you. Biko anyị mara ọkwa maka moto. Onye bụ moto je nọchi ebe esi apụ na ebe esi abata, biko ihe bupụ moto ahụ. Daalụ. Yeah, Massing Gabo by 5 p.m. And he have a Labor Day weekend on a Sunday. So Monday will be holiday. Monday will be holiday. Sunday 5 p.m. Come get me. Can you stay position? Page 6565.
Our children, youth and young adults follow immediately. All the children, youth and young adults. All the children, youth and young adults. Stop sitting down where you are, leave your parents and join the line, please. The young adults among them help us organize the kids. Children, youth and young adults are like Jesus, Jesus,
the men now, let's join. Men, let's join. Let us follow the women. All the men, this is your turn. Gano. Ndị nna unu nwere ike bido ukwe nke unu n'ime ebe a were na-apụ. Ndị nna unu emeghe ọnụ kwebe ukwe nke ọnụ ka ha na-agazi kịtazi bụ ndị flawa ga-esote ndị nna. Flawa ga-esote ndị nna wee bụrụzie kanopi na ndị night anọrọzie kanopi n'azụ ndị esorokwu kanopi.
Oh, King of
Hello. I cannot church. I'm the purpose of Christian. And she can walk. How do you show my hand? I do have my match, but the son hanging in my church.
ebiabo. Jesus broken, Jesus broken. Amen, mama, amen, mama, came, Jesus broken. Jesus broken, came, Jesus broken. Amen, mama, amen, mama, came, Jesus broken. Jesus broken, came, Jesus broken. Come on.
onye ebe ka mma sakramenti dị ukwuu, sakramenti dị ngọzi, otito niile, ekele niile dịrị gị mgbe niile. Sakramenti dị ukwuu, sakramenti dị ngọzi, otito niile, otito niile dịrị gị mgbe niile. Sakramenti dị ngọzi, sakramenti dị nsọ, otito niile, ekele niile dịrị gị mgbe niile. Sakramenti dị ukwuu, sakramenti dị nsọ, otito niile, ekele niile dịrị gị mgbe niile. Sakramenti dị ngọzi, sakramenti kasị nsọ, ekele niile, otito niile dịrị gị mgbe niile. Sakramenti dị ngọzi, sakramenti kasị nsọ, ekele niile, otito niile dịrị gị mgbe niile. Unto Lagos, sakramenti. Page 63, page 65, 65. Never that rest and feed and supplement to Salus alavidos quoque sit et benedicere procedenti abut quoque compassit Amen. Onye achịcha si n'eluigwe karịrịa obiwanụ onye hapụrụ anyị na sakramenti nke a dị ịtụnanya, ncheta nke afụfụ gị, nye anyị na-arịọ gị nsọpụrụ nke ihe omume nke ahụ n'ọbara gị, nke ga-eme ka anyị nweta olele nzọpụta gị, onye dị ndụ na-achị ebebe. Amen.
Ngọzi dịrị Chukwu. Ngọzi dịrị afa nsọ nke Chukwu. Ngọzi dịrị Jesu Kristi bụ Chukwu ezie bụrụkwazị mmadụ ezie. Ngọzi dịrị afa nsọ nke Jesu. Ngọzi dịrị obi nke Jesu dịkasịrị n'asọ. Ngọzi dịrị ọbara ya kasị oke ọnụ. Ngọzi dịrị Jesu na sakramenti dịkasịrị nsọ nọ na ọlta. Ngọzi dịrị Chukwu mmụọ nsọ onye nkasi obi. Ngọzi dịrị nne nke Chukwu dị ebube bụ Maria dịkasịrị n'asọ. Ngọzi dịrị ite ime ya dị asọ na-eji njọ. Ngọzi dịrị mbughere n'igwe ya dị otito. Ngọzi dịrị afa nke Maria bụ Virgin na nne. Ngọzi dịrị Josef dị asọ dịkasịrị obi ọcha bụ di ya. Ngọzi dịrị Chukwu n'ebe ndị ọma na ndị ọma ya nọ.
anyị agbara na nchedo gị onye nke Chukwu dị asọ enene ịgbanahịa anyị n'ebe mkpa na-aba anyị ma na-azọkwa anyị n'ihe arụ n'ihe dị egwu biko eji n'otuto na ngọzi n'afa nna